na-azụ afịa dị iche iche mana ihe eji mara n'Igbo bụ ile ewu. Anyị ma maka ihe gbasara ewu ọfụma, anyị na-azụkwa ewu. na-ege m ntị daalụ m. Abụ m Nwada Gloria Ekene Iwu, onye nta akụkọ gị n'ime ogbe. Unu maka isi eme n'ime ogbe ebe ibe niile na-eme. N'ụbọchị tata n'ime ogbe, asị m ka m baa n'ime ogbe ka anyị jụọ maka afịa na-anọ dị n'izu, ka mmanụ ma ndị nọ n'ime ogbe amakwala afịa na-anọ dị n'izu. Ngwa ka anyị gaa. Nne kedu? Ọ dị mma. Biko gwakana anyị afa gị. Afa m bụ Nwada Chidimma. Nwada Chidimma, onye ebe ka ị bụ? Abụ m Enugu Ukwu. Onye Enugu Ukwu. O nwere ife nsị ka anyị jụọ gị, ya bụ ife wee bụrụ afịa one dị n'izu. Afịa na-anọ. Ị nwere ike ịkpọrọ anyị? Eke, Orie, Afọ, Nkwọ. Okay, daalụ rinne. Kedu afịa ndị obodo unu na-azụ kebe? Nkwọ. Nkwọ. Yes. Nya mbọsị nkwọ anyị gbagotebe n'Enugu Ukwu. Gbagotebe ọ na-azụ na-afịa afịa. Daalụ. Ọ nwekwa ezigbo ife anyị ga-afụli wee gote? Nwunye afọ egede. Ọsọsọ gịrị ka a na-afụ n'Enugu Ukwu? Ihe a na-afụ rinne, nwunye afọ akwụkwọ nri. Ngwa daalụ rinne. Jisi ike. Ọkwa ime ebe ị nọ? N'ime ogbe. Daalụ. Kedu? Biko nwe ife nsị ka anyị jụọ gị. Afịa one dị n'izu? Enwere afịa na-anọ n'izu. Eke, Orie, Afọ, Nkwọ. Kedu nke ndị bunu na-azụ kebe? Ndị be anyị na-azụ Orie. Orie. Kedu onye ebe ị bụ? Ụmụ onye n'Igbo. Wow. Okay. Onye n'Imo. Ngwa daalụ rinne. Nne m kedu? Ọ dị mma. Biko kedu afa gị? Afọ m bụ Miracle Nsend. Abụ m onye Akwa Ibom. Daalụ rinne, mana ị na-asụ Igbo. Biko nwe ife nsị ka m jụọ gị. Afịa one dị n'izu? Afịa ịnọ bụ Eke, Orie, Afọ, Nkwọ. Mana ndị be anyị nwekwa afịa ịnọ. Mana echechọrọ m ka m kpọọ nwanne m nwanyị. Anyị dị ka mbọ dị ise. Hello. Hi. I'm Blessing Esinodo. I'm from Akwa Ibom. Okay. Yeah. My sister was trying to see. We also have 4 market days. Okay. Okay. We have we have Afiongadan, Afiongeto, Afiongobundu, and I can't remember the last one. Okay. Never in Darundo. Biko o nwere ihe nsị ka anyị jụọ gị. Ya bife wee bụrụ afịa na-anọ dị n'izu. Kedu ya? Enwere Orie, enwere Afọ, enwere Nkwọ, enwere Eke. Kedu nke ndị be unu na-azụ? Anyị na-azụ Orie. Oye. Kedu Oye ebe? Oye n'Imo. Oye n'Imo. Ife dịka gịnị ka a na-afụ n'Oye n'Imo? Ihe dị iche iche. Abịa n'ime Oye n'Imo, anyị nwere okwu, nnekwute okwu, bụ azụnokwu, ezumozu Oye niile. Ya bụ ezumozu Igbo niile. Ebe ọ bụ na mba niile na-abịa Oye anyị na-azụ. Anyị na-azụ afịa dị iche iche, mana ihe eji mara n'Igbo bụ ile ewu. Anyị ma maka ihe gbasara ewu ọfụma, anyị na-azụkwa ewu. Onweghị ezinụlọ ịbata a na-ele ewu na n'Imo, azụ na ezinụlọ na n'Imo na-enwere ewu a na-azụ. Ya mara anyị azụ ndị na-azụ ewu. Daalụ rinne. Kekwe n'afa gị? Afọ m Ụdara. Ụdara. Ịdịkwa ka Ụdara nwanne m. Daalụ. N'ime ogbe ka ị nọ. Daalụ. Nne kedu? Nke ị na-asa ere mma, onye ebe ka ị bụ? Onye Imo Steeti. Kekwa n'afa gị?
nwadezi nne afịa one dị n'izu ị nwere ike ịkọwa ụlọ anyị kedu nke a na-azụkebe n'obodo unu afọ dịka gịnị ka a na-enweta na afịa afọ bụ unu oke ụkwa na akwụ na-anụgo afịa na-anọ dị n'izu wee bụrụ eke orie afọ nkwọ ụfọdụ obodo nwegasịrị afịafa n'azụ site n'ime ụbọchị afịa na-anọ adị n'izu